ọlụ a apụtazi ụgwọ onye ka efu mgba nkịtị si nsa mara ka mbe isi ọlụ a ọbụla ụgwọ biko ama m ka ihe isi mee kịta nkịta onwe dị ọchịchị mụlọ m n'aba mmadụ m nọ mụta ka m narụgo ego nke agba mfu ya na aghọtara m efe na-ekwu ihe niile na-aka ebe a bụ na nwụrọ nke m aghọtara m efe na ihe na-ekwu na ọlụ a nsị na ya ihe eje moto ahụ ka elulu polisi anwụdịcha na isef ọkụlụ ọzọ nwanna ya ma m ka ihe esi nye biko nwoke na-akọrọ ihe na-akọ na ụlọ akwụtara ụgwọ ihe bịara ebe a mgbolu kim wee nye gị mụ na gị gbacha ebe nọlebe aṅụ chi ka ị na-abịa kọrọ m nọsens na ụlọ akwụtara ụgwọ na nwere oke nye gị ka nyeli aka maka pure water na granọt ị na-elegharị na street mgbe nye gị ki ka nyeli aka mụ na gị gbacha ebe nọlebe aṅụ chi ka ị na-abịa kọrọ m nọsens na ụlọ akwụtara ụgwọ ị maara onye nọgoro na biznes a mana ife a bụ ife na-emebe eme bifọ ibe ebe a na-akọrọ m ya wuye wasị m na ụlọ akwụtara ụgwọ nye ka nwoke m nye m ego m ọsọ ọ bụrụgodị na a sị na moto ahụ asidenti nwụọ n'ime ya ebe a ka ọ ka mma nwoke m nye m ego m ọsọ ọ bụ na enyi nwoke na ebe ọ ya akọwara onye bụ enyi gị nwoke m nye m ego mmanụ pụta na ọkwa nwụrụ gị oge nọ mana nwụchi jebe agensi iyi nwụkwara ihe nna nke a fụrụ ụgwọ bịa fụrụ moto gị ọ bụrụ ndị oyibo ha say that my body is a god of now efu nke m bụ kịta achọrọ m agwazina m ka echi nye m ego nwoke m akọzina m nọsensị na-akọ nwoke m nye m akọzina m efe na-akọ onye ka ị na-akwado mbụrụ moto sebe akpọ nye m ego m mbụrụ moto onye gị nke ga je chifi na weta eme nke ebe a na-akọrọ m na nwefe na-eme n'isi nwoke nye m ego biko ana m ayọ biko nwoke m achọrọ m ife na-ekwu kọba nye m ego m ọsọ ka ọ dị nọsensị dị ya akụnye ọtọ sebe akpọ nwoke m nkịta fọrọ sebe akpọ ka ọ dị nọsensị dị ha mbụrụ moto bunye ya ka nyeli ya aka maka apịa wọta na granọt nyegharị na street ebe ebe a na-akọrọ m nọsensị ka ọ dị fe fa ihe na-emekọ ndị mmadụ emelụ ahụ onye ka m mego biznes a nwa ga eji ebe a na-akọ nọsensị kịtị gbalachi akwa gị anya ebe a nyụọ ga-arọ n'isi ebe ya Nkole. Mmadụ ka rapụ n'ụmụaka. Ọ gịnị ka m mee? Ya ezina n'ụmụ nsogbu. Kedu ife m mee? Mụ na egi nsogbu. Nkole ka. Ị ga-ajụ ọjịcha jekwa nnọdụ. Nyere m ugbu a ka ị na-agaghị achọ. Were iche ego m na-asị m ịchọ họ. Irichi ego m ga-esi m na-echọzikwa. Nkole ka iligo nsị. Iligo nsị. Na-agwa gị ugbu a wụ. Gwaji mma. Waga merie nyemnya munya nya cheka ngwai ejezina m nsogbu enwero m efe n'obodo a mụ na nye gị nsogbu enwero m efe n'obodo a okay ma gwa m ogbu mana nwa efe enyezikwana m nsogbu mụ na nye nsogbu kwa okay agbasikwa ngo kwụsị ya afụ n'ụzọ wee kpọọ m afa ifife mmemme na ụjakọ na were eji hapụga ị ga-eji ego mmadụ ị ga-eji nke ọzọ ihe niile gị jiri ya ichu nye m ya Mungkin nasi di oh pada ekwensu ini aku barang Christmas jadi bikin ayam jadi udah bikin ayam mumpung lagi oh barang ekwensu kamu lagi lagi nih me ini kita ubu wong oh wani Christmas itu agak bikozi ngwa cheru ya Christmas buat si na kwade gba Christmas bia kute me ba no a si mu no here Christmas we go 15,000 naira ntara afu we nwote we tinye gi were kije gori here Christmas kede ko mu nwan ibe gi o we buru na 15,000 ezu nworo gi iwe puo ni roga to onwe gi poti ro onwe gi 1 naira maka na kwade gba Christmas ya kina chitere azu after ka ihe niile amecha bia be yom si mu gbagara gi Mubiko. Ema tuzna maka oso. Ema tuzna maka.
Enu ngakwa abachi yoli. Nne isi nne de.
na njụ ese nwanne m nwoke emere m ajọ ibe ngwa juma ese nwanne m nwoke agode ka mwanụ ka ọ dị adọka dị ka awakwa hey no na go see na Ikel for him. I wonder. Ikie. Love. Nge. Why yoka? Nge. Ada. Ese jike. Mo. Hey. Ejike ne. Okay. Ngwa. Kambire ko senyor. Ayo kwa ikitiela yewu. Senyor. No. Hello, brother, Bukile Momo, Wanyinda Money for state, Papa. Looking at all of them, you must kill him, go to it. Looking at all of them, you must kill him, go to it. Alina Mekube, Kagabu Munejebe, Abromo Neji Metima, I am the way in my Hey, Baranfelo tena ikeka onwa. Felicia. Abụrụ gị. Felicia ichefule na baba si na o jiri otu ọnwa gafee ọnwa Disemba na ịbịa ahụ ya. Mana ugbo o jiri otu ọnwa na abalị abụọ gafee ọnwa Disemba ya ga-abịa ichefuziri echefu. Ụdị ihe a bụ ihe mmadụ ga-echefu. Echefukwa m ya o. Kama otu a dị bidoro ikwu okwu ya ka ezi mgbe anyị ga-aga ka anyị gaa hụ ya. Echi ga-aka mma o. Echi ga-akara m mma pụta ka anyị gaa hụ baba echi. Ngwa n'isi echi shara agawa. Nwa jiri ezigbo enyi m nne m ga-akwụsịkwa dị na-ekele gị o. Mama bụ baba arụ n'ezigbo ọrụ. Ịma na baba wụ ụmụ nwatakịrị n'ọrụ onye m ji like baba. Baba wụ ụmụ nwatakịrị ọrụ ya wụ kajad. Onye m ji kpọrọ ihe otu ị na-ashine ezinna m. Na nwoke akara aka o. Akpụ. Nwa. Christmas yamakwana munaja. Hewo Christmas yemekwana mifenine. Hewo Christmas yamakwana munaja. Hey amakwana munaja. Hey omekwana mifenine. Hey mgbede ọma kelee onwe m ekele na ma mgbede ọma ma ụtụtụ ọjọọ ma ehihie ọma ekele na m ke nne gị ka ebe nne gị gara Nne m. Nne m anọghị ya. mmanụ anụghị ya Ọ pụrụ apụ. oke abịa gị gwara m bịara ebe a bịa chụọ ya ya wetara m ego m abịa gị ekwere m shiere m ya si m so fọ m na-abịa achị ọzọ ọ ga-adịrị m na njọ jie so wetara m ego m na ihe m na-agwa gị Mana nna echerekwa biko iwe ga-adịkwa n'ọkụ. Kedu ahịa gị na nne m ụzụkọ o jiri gị ụgwọ ego? mụ ka ị na-ajụ ị gaghị ejọ nne ọ marago ọ ahịa niile azụ ka ị ga-amata ọ marago ahịa mmiri azụrụ ya nwere onwe ya mma gwa sị wetara m ego m ọ wụghị niile ka m ga-eme ka ị mara Nne m jee m ya ndị achị ọzọ a ga na-ahịa gbara n'ụkwụ jere m eju jiri gị nne m amarago ahịa gị na ya azụ mana nne m ada agba ahịa ọgbanụ ka ahịa na nwoke azụkwana ọ na ọ nwere ya nwoke a na nne m na-eme ka dịkwa njọ nne m ke maka nna m Christmas yamakwana munaja. Hewo Christmas yemekwana mifenine. Hewo Christmas yamakwana munaja. Hey amakwana munaja. Hey nne nya no ihe na-agwada m ha agwada gị na since December wee luo kịta January kịta agba anụ ọkara na-akwadozi bịa n'isi njedebe anyị anụbere ọnụ oke n'uche fon 9 ha ada agakwụzi aga ide junya ụda agbada adịgo na agbakasị gị ahụ
Chime. Can you come for me? Just what can me feature can why? On the voice na waja. The most of it gonna he put up on a phone. Can you mama had then do can I just keep eye on suspense. Can you think what you can come in? Nya bana na aba go to ndo. He's second. Nya bukwana na wayo na achozi igwa. Hey. Hey. Chima. One thing in the show off. But now, okay? Now, they are big boys. That money, the very chicken money, chicken money couple. So they can't just abscond with that money now. No one for you. No, not well. I see your come. I'm more asking for the quantity. I want to feel pana. I see your come na hevu gawa. Na just so sepa. Nya bokwana na nya bagomo to ndoli na ndai. Kusi no to abiko. Okay, so. No ko ya dinka abiko. Imo kwazi onyo. Amaham. Onye. Iyolo. Mbaha. For my sister my wedding. This was the Christmas ya makwana munaja. Hey wo, Christmas ya mekwana mifenine. Hey wo, Christmas ya makwana munaja. Hey, oh makwana munaja. Hey, oh mekwana mifenine. Hey. Last. What is happening here? I'm feeling weak. Nancy, have you forgotten that I am a woman? As well as you are mother. I know a pregnant woman. When I see one, please tell me. Talk to me. Who got you pregnant? Mama, I'm not pregnant. I'm not pregnant. Do I look like a pregnant woman? Nancy, who got you pregnant? I'm not pregnant. Are you pregnant? I'm not pregnant. Nana, are you alright? I'm fine. I'm feeling weak. Mama, what's happening? Ask her who got her in a family way. No? You mean Nancy? Yes. I'm not pregnant. Jesus Christ. Nancy, when? I'm not pregnant. Nancy, who is responsible for that? I will slap you. Speak up. I'm not pregnant. Do I look like a pregnant woman? Nancy, you are. Talk to me. Who is responsible for that? I am your mother. Nancy, talk with me. Talk. Talk! Is this Say something, his name. Wabo. Jesus Christ. Wabo got you pregnant. I knew it. Sorry. Finally. Who is He succeeded. Shady. Do you know him? No. Mama, one short little thing like this. One small man like this. Got you pregnant, Nancy. You keep disgrace to yourself. Why must you kill this family? Why? What have we done wrong to you, Nancy? Nancy has killed me. Nancy, I'm sorry. I'm sorry. I am feeling so Kedu ihe dị mma n'ụtụtụ a ị na-atụpụrụ m ekele? Ego dị n'ogwu. Nju oge si gị kedu ife dị mma n'ụtụtụ a ị na-atụpụrụ m ekele? Ọ bụrụ nka na na-ese okwu, ekwentị ka m gwa gị. Ihe m bịara kịta bụ ka m kọwalụ gị ọfụma. N'ụtụtụ ahụ toro m n'isi agbapụgo. Ejigo m ihe ọfụma. Ọkwa ifuru ego anyị bịa na be m ka m gbazinyere gị. M na-eche gị kemgbe. Ya were ego. Ego dị n'okwu kere mfọrọ gị. Kedu ego? Afọrọ gị. Ka m gwazi. Wetu ọnụ. M wetu ọnụ. Wetu ọnụ biko nụ. M wetu ọnụ. Ọnụ a ka m na-ewetu. Ọya nọ na nzuzo ka ị na-ewu. Ekwentị.
anọrọsụ m n'ihe pụmpụti enyi okwu anọrọsụ m ya ego ahụ ịbịa agbaziri na be m sị m nye gị ego ka i were eme nka mee nka wee were anị wee nye m ejie gị ịmakwa mgbe ị na-nwere ego Disemba gara aga 100,000 naira obere ego ka m gwazie gị ihe m bịara ana ahụ amago m ya asambodo mba odile ka m na-eri mba nụnụ mba ọnwa mba imejikwa nke agwụsa m egwu mba ọnwa mba ọkwa gwa gị nọọsụ a na-aka nwụrụ n'elu na ala ofu mkpụrụ anya ji so ụgwọ ọ dị ibu ego ọnwa ọ bụ onye ka kpọ gị ịmakwa na ihe a bụ ihe anyị kwekọrịtara ọrụ wee dee ya ebe ọ bụrụ ihe mụ na gị kwekọrịta ị bịa memezie m nke ndị aga n'ihu aga na mba nụ ọnwa chere maka ka ngwa gị eziokwu etego gị mpụtụ gị etego gị mpụtụ gị onye dị nkịta ala wee jee ụlọ ụka ọ nabakwa onye ka ọ ga-ahapụrụ ya ọnwa amụkwara m amụ ọkịrị na amụ ego mụ na gị nwere akụkọ anaghị ego m ere mba ọnwa ịgba nwakwa nke isi gị na-ana m abịara m ebe a ịchịkọsị ọchị ọnụ ajụjụ njụrụ gị bụ na onye dị nkịta ala wee jee ụlọ ụka ọ naba onye ka ọ ga-ahapụrụ ya ọnwa gụọ ire gị ọnụ ọnwa biko ịnụkwuru ihe m na-ekwu etego gị mpụtụ gị doo nwanne m etekwara m faka nwa doo biko ọnwa nna m ọ gịnị ka ihe ọ gịnị ka ihe ị na-ajụ m ihe ịjụta isi nkịtị ga-eji agwa eme gịnị ka ihe na-ajụ m tịtịtịtị ka ihe ọ gbasara biko ngwangwa m ihe na-eme na ọ gịnị tego nnụ mara unu nkiri ife enyi m nwoke ka mụ na ya na-ekwu ọnwa enyi m nwoke ọ bịara ime gịnị ọ bịara ụgwọ ego njenarị ya na Disemba mgbe a na-agba Krismas ọ sị na m ewetaghị ego nyere ana onye ana dị kele anọ ị na-ajụ m ana nke ọ dị anọ na-abịa ma nwe ana dị na-abụ ụzọ ịnọ ọdị one ana ịma anyị nwụrụ ọdị one gekwa ntị ihe na-achọ ịgwa kịta ịmalụkwa ka isi wee bite ego a jekwa jee were ego wee je kwụọ ya iwetakwa na ụmụaka ha eme gị na ha too ụmụaka jụọ egwu a na-ejiri ego ejiri na-agba Krismas ọ Krismas ka eji agba achọkwa m ịnụ ihe ị na-ekwucha ịnụcha anya mgbe o ruru n'ome ọkwa ịghọta ihe na-ekwu mgbe o ruru n'ome ịghọta aghọta ya maka na gba na ego high heel ego shoe ego skirt ego ịghọta ihe aghọta ya ma ọ chere ịkpafaba mma abatara n'ụlọ ịkpafaba m ide akwụkwọ nke ibute a na-agba Ekeresimesi sọsọ m nwa ka m nwụọ ọrụ unu mma ha nwụ n'ike mma ha nwụ n'oge m eru gịnị ka m ga-ekwu ka ihe m ga-akọwanwu n'ọnụ ma ọ bụrụ na ejide mụ aghọtakwa m baba mba aghọta m ihe baba mmiri na ị ga-achọrọ ya nwa amụrụ ọhụrụ kwụọrọ ya ahụ kwụọrịchachara ya ahụ wetara ya ahụ n'ụwa nka aghọtakwa m baba ama but elekwa anya elebere ya anya le ma ga-aga ime ihe baba si anyị mere nwe ihe ọzọ anyị ga-eme gịnị ka okwu gị fụtara hi na-akọwa ka anyị gaa chọọ nwa mụrụ ọhụrụ kwụọ gaa nwụta ya kwụọ rịọrịa ya ga wegara baba achịgbakwa chukwu ama kwe Chineke nọ n'eluigwe mana nga emenwu ya ịchọkwa n'ime gị ga-eme ihe ọ bụla ị hụrụ gị were chi gị buru ya Felicia ka m gwakwara ugbu a baba wee ezigbo mmadụ n'ime ihe niile baba mere anyị ha ga-eji kwụọ ya ụgwọ ihe ọ bụla ọsọ anyị ma anyị eme ya gaa mee kwụchala gaa mee ka ị ga-eme jee aka ghọrọ mbọ chere iwe baba
daalụ na mfu ya ebe a. Chukwu daalụ na mfu n'ụzọ a. Ebe m ka ị na-abịa. Ka amụ m na iwetara m ego m. Iwetara m ego m. Achọrọ m ịma ife ịbịa be mme ya na ife ịgwa nwa nwoke. Enweghị ọsọ m gwara na ahụ ego nka ego iji m ka m bịa gwa nwa nwoke. Nke egosikwa m na ozi eziri ahụ na ọka eluigwe nke. Nwa nwoke ziri ozi ọfụma. Ihe m kwuru bịa maka ego m. Enweghị ọzọ. Ego gịnị? Ịnwa na ifele adịrọ gị bụ nwoke n'iko. Ifele kọbụ na afụ adịrọ ị n'anya. Nya ego iji wee gbalụ m Krismas ka ị pụta na-asị m nye ya ego. Abịa mbili ya ego. Ebilu gị ego. Mụ ji mgbara Krismas, ọrụ fara Krismas. Ọkụ ime otu ego ashiga, kwe nwe ihe na ego azụ. Ọkụ ya sị enweghị ego ha gara m ji sị m nwe ihe ga-enye m gbasara ya na ego. Ihe kwere m ihe a, ihe kwere m ego. Nye m ego m. Gị sị m na-agbara Krismas, am fara Krismas, etaka m na-echi agbagharị, ndọrọ m na-aga m na-agba Krismas na-ekegharị ego. Nkọrọ ka ime otu ego ashiga. Gee ntị ka m gwa ya mmadụ ka. Nke a bụli ya izizi. Bụli ya ikpeazụ. Ihe na-akpali onwe n'obodo a si na ọmụ abụ nkọlị ka ị na-akpali. Ife ngwa anyị. Ife a bụ ọkwe Krismas ka ịzụ. Krismas agafegokwa. Ọkwe Krismas ka ịzụ. Ụbọchị ọzọ ihe ejegide ije. Gbagide ọsọ wee gafeta n'iru be m. Ma ọ bụrụ na ị batara abata. Mee ife mmemme ịma na ọmụ abụ nkọlị ka. Ị na ife na agwa anyị. Mba nkọlị ka. Awụrụkwa egwuregwu gị kwụsịkwa ya o. Nye m na-agwa m ugbu a nye m ego m. Enweghị mina ngazụ okwe Krismas ọzọ. Enweghị Krismas ọzọ mina ngazara. Nye m ego m. Nye m na-agwa m ugbu a ị ga-enye m ego a. Mmecha ihe n'obodo a. Mmecha ihe n'obodo ga ha. Mmecha ihe n'obodo a. Ụbọchị ọzọ fanụ. Mmecha ihe. Lekwa onye ga-ebere ibe. Rapụzi okwu. Rapụzi okwu. Ihe afụ. Chineke nna gịnị na-emede nwaanyị ụgwọ m na-atụ mmadụ na-eyi mmadụ ihe na-eme ọgwọbe ka m na-eje ọgịnị Nancy ọ lachatago na ọ lachara ọsọ m na ọ lachara oburugo amọ na ihe njibiri nwoke na-arụ ezigbote ọrụ adị nke ga-enwe m iwe bụ na ndị be ha ṅụrụ iyi na taa ụzọ ọjị si na iwulile bụ iwuliti na nga anụ ya ọ bụ na m anụ ha bụrụ ogu nzu mfe agbajie kwesịrị ịnụ ya arafuri onye onye gburu gị ọ ga-alụ a nya anya gị njirimara afọ egburu m onye nụ ka esi gị nwapụ nya ọ bụrụ mmadụ na-aba ngwa njirimara ngwari okwu mmadụ na-aba njem jebute egwu nke na-ewute m nkịta bụ ofu so ọ ka na-abịakwa ụbịa bụ mmegbu na ihe o tiri ntụbere ụbọchị na-ekwu okwu na di ya bụ ka isi wee nweta na ka esi wee kwuchi ya ọ gbaziri gị aka ji jiri ọka ụlọ ohi na maara ijere ọgwụ egwuregwu na ndị egbugo gị ọga anụ arụ ọ bụ m ka egbu nke ekewa njọ na amụma m ebusakwa m ụdị egwu ọzọ akwa ka na-ebe iru dịkwa gị dịbịa na-agbara ọsọ mabịa na dị afọ ebezina mụ ka ebe a eje nwere ebe m nwaanyị ebe efu m ka m na-anọ mụ ma ebe obi n'ọdụ mgbe ọbụla izu elu nke na nke ka njọ nke ka njọ echi nke m ana gụnwa ibugokwa nna nwa eyi iburugo nna nwa sị m nna nwa ewo Christmas amakwana m n'aja ewo Christmas emekwana m ife niile ewo Christmas amakwana m n'aja amakwana m n'aja
Okay, go. Ya na onwechara ego m. Onwe ka iru gị dị. Iru ya achara. Mama, papa mo. Arụ dịkwa. Arụ dị m. Na gị na chekwa m arụ dị. Arụ dị m nnọọ. Arụ adịkwa gị. Nne nna arụ dịkwa gị. Arụ dịkwa gị. Arụ dị m. Arụ dịkwa gị. Arụ dị m. Baa na kichin ka ije medo nna gị niile. Ọnya ka mma akpọrọ. Ewo, Christmas yamakwana munaja. Ewo, Christmas yemekwana mifenine. Ewo, Christmas yamakwana munaja. Hey, omakwana munaja. Hey, omekwana mifenine. Hey, Chuma, kedu ife ukwu na phone na awọtara? Awọtara m biko kọbanụ. Toma nsogbu dị. Nsogbu erika nọ. Awa no depend nke nọ na ya. Nsogbu nke akara aka ọ kpọrọ akpọ. Ọ bụzalụ gị. Ọga mkpọ nwanne nya. Wee sị mụ na mma abịa ka m kọwalị ya ka m si wee zụọ afịa yana ka m si wee mee ihe ego na Disemba gara aga. Ọgwụsị. Ka ịkpọbalụ m. Nsogbu dị isi m ọgwụsị. Ọ gaghị ka isi wee zụọ afịa nụ. Ya ka ịkpọbalụ m kecha m butere gị mkpọrọ mgbakọ. Ka nwee mee anya. Chioma chalụkwa. Ichefusikwa na ịpịala ego. Anyị niile ego ọfụma n'ụlọ. Gị na onye? Mụ na gị n'ụlọ. Gbadi ya. Ka ba arụ gbadi ya ebe ahụ. Ewo. Ọ pụọ na ilosago. Chioma bụ ndị gwa ahụ. Iwetara ndị pụrụ 200,000 naira. Maka Krismas. Jerukwa aka na mọsụ. Ka ọzọ nwanne gị nwaanyị na nwanne gị nwoke. Igoro nchara fon. Cause electronics ibuna gabu TV na DVD ibuna. Cause maka ụmụ ọkụkọ Igbo anyị na-ekpoyali. Kpọ ha ndị ọyị gị nwa. Aka ndị aka. Mba. Ịma na ọsọ gị ka mba. Sọ gị ka m nwe nụ, sọ gị ka m nwe. Gịnị nke m na-ekwu bara ibie? Ka ị pụta isi mụ nwa. Chọmi chọkọ. Isi mụ gịnị? Ije ebe ị wụrụ arụ iji nwa ekpolo akwa gị. N'ife m na-ekwu. Ije ebe ị wụrụ arụ ekpolo akwa gị because amaghị m onye bụ. And aha ama ezigbo ọkwa dị oke mkpa bụ n'aka na ntị gị ka ị na-eme. Ahụkwana na ndụ gị nwee na-echi n'afọ dị nke ọma. Ahụkwana ya anwa. Ma kpọsị n'afọ gị ọzọ. Amaghọ m onye ibu. Chumi mmadụ zoro mbụ. John Obi amaghọ gị anakwa m. Hey! Ụwa ụmụ nwaanyị o. Chumi ilisi gị ego ma mmadụ zoro mbụ. Mụnwa. Ma bịa bịara igo ya gị. Hey! Ewo, Christmas yamakwana munaja. Ewo, Christmas yemekwana mifenine. Ewo, Christmas yamakwana munaja. Hey, omakwana munaja. Hey, omekwana mifenine. Hey. Dear one, the free bawurubo. Also, ije, asamoke, and rushing my head to the bawurubo. Oh, Namusis, Nangwa, Egere. One over there, Ikayaka, one ishubuka, Lerie, Ishikote, Bania, Ishikote, Boba, Nkoleka. You remember the book in Napoli show you today. Okay? Nachame Gumrejo. Mata kwa trank by me bila jipi ogo. Hey. Ahanga nere. Ene shusha hanile. Okay, ne ma fumu ishu ma febili le ma hangere kine shushi. Igare dare ke mo. Le kore. Igare me muchi. Dicho me kuri le werejo. Ebe jom me nyashko me di kunye me kom mbora onye ji eme ihe na eburu
nkọrịta ebe onye na-agba adịghị mma ishikotere ebe gba ya Christmas yamakwana munaja hewo Christmas yemekwana mifenine hewo Christmas yamakwana munaja omakwana munaja hey omekwana mifenine hey Nachori gwam na agadi woke dibia biye to wala nyime ka bogo disiokwu yebgo disiokwu bu ke ya yeme because if only nna no mo kwa na ndi ma ngo kwa ma ya egbukwa no no una m ye meshi okwu a una m ifo abosh abogin abocho no ya chikoti ya anu anu no ya bo njedebe mana ima na abocho na adi njo ando nwe kita isi mmadụ ini ebutekwa na abocho ni ya na emekita ewere nwoke mma nwoke asachisha ya afọ ya amadi na owe dị ime ịmanụ nke ndere m nwazi taa dị n'ime m nwoke a kịta ahụ asachasị afọ ifufe ya amadi na adị ime si ime nụ bụ na m mebuzo jefia mfụcha ya bịa gwazi ọnụ izi dịkwajo na nwoke a dị ọfụma biko nke ọ bụ niile eme ị na-eme ọsịsị ịmakwa na ọ gị nwa bịa etinye nne ya ịma na ọ gị labanye nne ya ama biko abụkwana m afa dekwu ya ebe a biko mụkwana m ịbụ ụmụazị ozugbo biko biko Christmas yemekwana mifenine hewo Christmas yamakwana munaja omakwana munaja kita abụrụ kwa mgbe mmadụ ejito na ala dis na akụkụ parapara dewa ka otu anụwa na-eche ka mmiri akwụsị n'eluigwe wee mekwa ọ ka ala ịmụ na iji mara ihe a ga-eme ihe anụwa je chọba ụmụazị ebe ha nọ aji imania ka ihe na-suggest kịta ka anyị mee ihe a nna the best anyị ga-eme na-abụ anyị pụọ dị anyị aga trace mara ka anyị esi wee chọta those boys ịghọta ebe anyị dọ na ama hepụkwa ya o ịnọkata na ụfọdụ ị na-aka akọ ka ndị ikwere nyata na isi ada n'elu gwan chọchadịbụ onye anyị na-amaghị ebe obi anyị amadị obodo o si ụmụ nwoke anyị na-amadị ebe ha si ihe a mere ihe niile anyị ma maka ha bụ ihe ha kọrọ ya n'ọnụ ebe ka anyị esi chọba ha n'aka ụdị aka akụ ọ na-eme ka eme aji nwee ntị enwego m ka ndị nwego m isi a ga-eji chọ ndị a
Ngacha ga-echi gị nwa mfọ. I just na that very day those guys say for one again. Nke aha love gị nụnụ. Nwere kaadị o nyere gị nụnụ. Chetego gị just chetego na ebido the card. Anyị nweta na ala kaadị a kịta na-esi ebe a. So Ori awa bejare. Chọtịa. Ọ dị ka ndị na handbag iko na nke m. Chogoro ebe ọ bụ na just chọbagodi ịchọta na ala kịta na-ebido ebe a. Anyị esi ebe a zụ onye eji. Hey! Ona ankiti bulia. Ewo Christmas ya makwana munaja. Ewo Christmas ya mekwana mifenine. Ewo Christmas ya makwana munaja. Hey, oh makwana munaja. Hey, oh mekwana mifenine. Hey, hey. Nke ekwu basịrị ihe ọtọ na-eje ego dị n'olu awabasa ebe aghọta anyị ịdabili ka ukwu ọzịza ka ị maka ndị be gị asa agụ ọnụ akalakwu ihe gbasara agụ ahụ o juru ụwa niile ọnụ ọ bụrụ na sọsọba ego onye na-ekwene gị anya amasị ka nna agụ na-emekwene gị ya biko ego ka o si wede m nkịta ịfụ na nna agasị ike ka m were ọsọ ruo na be m ka m weta ife dị agha ụmụ ibuje m ụgbọala m ebe a na-edozi na nke ndị mekanik mana ka ife si wede nsị ka nrukwe wetekwa ife nyekwafa ya dịkwa na onye adịnaghị ọsịsọ nwa biko bel ka nna achị ije wee zitezie n'ụzọ be nke m nwa ọ dịkwa na mma ọ maka ego ahụ ịgbaziri m mgbe gara aga na ana akwa na ka nchọ ego dịrị ogwu ịma nọ ego ahụ ka m nyere gị iwe nye m ana ọ bụrụ ka esi wee kwu mana ịma nọ enyere m gị ego gị gosi m ana ka ị gosiri m ana ahụ ị chọzi ka m mezie gị ebe nchegidego gị afụrọ gị oge na-aga afụrọ gị ịmakwa mgbe ị mara n'ego a n'afọ gara aga Ekeresimesi afọ gara aga ka ị bịa nara m ego a i wee chọzie negide anya ọ dịghị ka maka na-ekiri ya na ewegoro m ana ahụ wee mere ugwu ọnwa mba nwanne m ekwu na nke a mekwuna ọnwa ọkwa ma na-agwa gị agwa na ana n'ọsọ ọsọ ana ya ka m ji n'elu na ala na o nwezi ihe ọzọ sọsọ ana adịghị m na-ekwu okwu gị tọọ m ụtọ ego dị n'egwu ebe ọ dị etu a nsi ebe a pụọ kịta eje m gote nnukwu asambodo wee tụnye gị mana wee chọba ndị na-ekwu ozugbo ọnwa biko nwanne m anwana m ọnwa doonu nwanne m ọ bụrụ ọnụ eji wee biri ebiri ka anwana m ọnwa doonu nwanne m gbaju ofu anya ji isi ụgwọ ya jikwere gị ofu anya ji isi ụgwọ ọ dị mma ọnwa doonu nwanne m sọsọ a na-afụrụ n'elu na ala ọnwa doonu elekwa na ala nke iru ka egbuo m Krismas onye ugoro atụgbuo m n'ọkọchị Ewo Christmas emekwana m ife niile ewo Christmas amakwana m naja ọmakwana m naja omekwana m ife niile ewo Christmas amakwana m naja ewo Christmas emekwana m ife niile ewo Christmas amakwana m naja amakwana m naja omekwana m ife niile ewo Christmas amakwana m naja ewo Christmas emekwana m ife niile Enwekwa anybody nwere this kind name n'ụlọ ebe ahụ.
Agini mezikwa. Amadi kwa mo. Idi show na onye ahụ fu card ofuma. Nne m egosiri m ha card anụma mana ha si na onwe anybody like that no no na. Na bụkwa na ihe m na-eche, ya bụ na ihe m na-eche. Bịa nwa, ka esi konya wi ihe akọ. Hey, na nsogbu dị o. Kaipu. Babe, I walk the tight o. No wahala, kaipu go. Man ka mmesiko ife. Kaipu, don't worry. Ewo, Christmas ya makwana munaja. Ewo, Christmas ya mekwana mifenine. Ewo, Christmas ya makwana munaja. Hey, oh makwana munaja. Hey, oh mekwana mifenine. Hey, Ewo, Christmas ya makwana munaja. Ewo, Christmas ya makwana. Ejike na chi gonari afina. Biko nwoke onye ọzọ kwa ngị nwe ejike. Nwa ebe na-ejide m oke mkpa. Amara m ihe. Ewo, ọ dị kana fia. Kedu na-ebe eme? Gị nwa ka ga na-ajụ ihe na. Lovet, tapu olive, ọ dị ka na-ebe eme? Chee ka ngwa gị. Nwa m bụ n'afọ kịta bụ ejike. Ise. Nwa m bụ n'afọ ejike nwe. Efogi? Unu emeza mkpọtụ n'oge. Ka esoro. Nna o, n'ibe m bịara bụ na-eje m labụ. Wee shim na-adụ m ime. Nke gbalizi m isi bụ na ebukwu m mmenwu wee si ka mbịa ka m jụọ ebe ka o si. Bụ gị? Mmenwu ogbuli na ajị ọcha. Ana m ajụ ebe ka o si. Ine ma isi na gbam galagala. Galant babe ana mmenwu ka mpa. So ka ebe si bido. Kedu ebe ka mmegharịa bunye gị. Ana agwa na ya na ajụ gị. Mmenwu. Oh, ihe na chi kọwa mmenwu ikwene ka lute gị ma mbie ya aka ọcha ka maka mbie gị aka na mbie ya aka bi enweta onwe gị na biko mmenwu ma ebe ka o si ibute gị mgbe m na gị mekọ nwa ka na o mmenwu a kere ebe o si ka nna ajụ sigwa m kere ebe o si Jike gwa m ebe o si o nna bụ ekwu ebe o si adị m ime ọnwa na-abụ ka amara ya emebe ka na-alị kwụlụkwụlụkwụlụ nwanna kwụlụkwụlụ kedu ya emie akwa onye atafori ha onye ọmbụ nna chee nnọọ unu gbazi onye butere ya na-akpọ onye bụ Christmas ya makwana munaja. Oh makwana munaja. Oh mekwana mifenine. Mgbe da sibili na gwa mara kom ni ha dị otu anyị kon. No na adam na mbulobi ndo. Ya ka nkwani agwara gị na mgbe ụfọdụ gbara fere ka ọ bụrụ arọ. Ifugo na ọ bụrụ ihe niile na-amụka bụ onye udo. N'ihe isi Christmas nke arọ anyị. Ọzọ ka ga-abịa. Ọzọ bechakwana ọzọ ga-abịa. Nke ahụ nnakwa Christmas adị agwụ. O wee bụrụ na ọ ka mma na anyị ga-eji nwa pịakọ onwe anyị, chịkọ onwe anyị, jiri nwayọọ. Onye kpatara mgbe ụfọdụ kama a ga-achụrụ ihe gị gbodo ebe etu ahụ. Agwa gwara m gị agwa. Agwa gwara m gị agwa. Ịkpezi enweghị bụ ife a, ọ na-esikwu ife. Ọ na-ada m n'obi. Bigi kan na bịa kịta. Bigi kan na bịa tutu mfu gị. Choma na zenu mụ na gara Moscow. Ya ka nna ga ebi buzi aga. Choma ọ gama achụgo m. O si na ya azụsigo. Na nna bazia. Choma na enu m. Ndo. Ihe kasị agbawa m obi. Ụkwa na ọkwa na mụ na gị lili ega. Gị na onye? Nekwa obi a. Nekwa obi nna achọ dị help.
na mụ na ya dị lie ego. N'anya John, agwụla nke isi ma eli ego. Aka m, ụkwụ m adịrị ya. Ịmalụ ka isi lie ego ọga gị. Iji nwa ejeje dozi bi. Aka m adịrị ya. N'ekwana nna kwado help. Nene gị. Oh, ị nwere log na ibu Ghana must go. Paak dị akwa gị ma ya na-ana. Ka abụcha isi gị. Nenu, ị ga-apụta abụọ na ibu na-agba. Ma ya na-ana. N'ịfụnanya niile nwere ebe ị nọ. Ebe ndị otu gị na-anọ ọtụtụ oge n'ụlọ nga. Chọmachara n'ịfụnanya niile nwere ebe ị nọ. N'ụlọ nga bifo ha naba village. Ọ gaghị onye dị aga ọha. Iwere nwaanyị paakị gote Ghana must go. Ha nọ nke ọfụ obe ha. Gote Ghana must go ọfụ. Ka abụcha isi gị nwa na-ana. Nwe nwa ọnụ iji ekwu okwu. Na ife anyị mara ọga gị. O, ịchọ ka obinye gị ọkwụ ọtọ Ekene eze. Ịgbanye nwe ha ebele n'ime. Ebe mmadụ adịghị eme gị ọsọ, ọ bụ na ebe mmadụ na-eme gị. Ị mara na ọga gị na imeli ya ife. Imeke ya na gị bụ nwa afọ achọ ka gị ime ka ọga gị. So ilu village, ije tọpụ nke fọrọ afọ. Biko osi m n'ihu gị. Nsogbu adịrọ. Ọ ka isi asị m na ịhụ m n'anya. John Obi ahụ akpọ gị ka ịbụ. Ịhụ m n'anya, ịhụ ka m n'anya. Nsogbu adịrọ. Ewo, Christmas yamakwana munaja. Ewo, Christmas yemekwana mifeninde. Christmas yemekwana mifeninde. Ewo, Christmas yamakwana munaja. Hey, omakwana munaja. Hey, omekwana mifeninde. Hey, hey, Christmas yemekwana mifeninde. Hey, Christmas yamakwana munaja. Hey, omakwana munaja. Hey, omekwana mifeninde. Hey, Christmas yemekwana mifeninde. Hey, Christmas yamakwana munaja. Hey, omakwana munaja. Hey, omekwana mifeninde. Hey, Christmas yamakwana munaja. Ewo, Christmas yemekwana mifeninde. Ewo, Christmas yamakwana munaja. Hey, omakwana munaja. Hey, omekwana mifeninde. Hey, ewo, Christmas yamakwana munaja. Ewo, Christmas yemekwana mifeninde. Ewo, Christmas yamakwana munaja. Hey, omakwana munaja. Hey, omekwana mifeninde. Hey, ewo, Christmas yamakwana munaja. Ewo, Christmas yemekwana mifeninde. Ewo, Christmas yamakwana munaja. Hey, omakwana munaja. Hey, omekwana mifeninde. Hey, ewo, Christmas yamakwana munaja. Ewo, Christmas yemekwana mifeninde. Ewo, Christmas yamakwana munaja. Hey, omakwana munaja. Hey, omekwana mifeninde. Hey, ewo, Christmas yamakwana munaja. Ewo, Christmas yemekwana mifeninde. Ewo, Christmas yamakwana munaja. Hey, omakwana munaja. Hey, omekwana mifeninde. Hey, ewo, Christmas yamakwana
amakwana munaja. Hey, Christmas emekwana mifenine. Hey, Christmas amakwana munaja. Hey, amakwana munaja. Hey, omekwana mifenine. Hey, hey, Christmas amakwana munaja. Hey, Christmas emekwana mifenine. Hey, Christmas amakwana munaja. Hey, amakwana munaja. Hey, omekwana mifenine. Hey, hey, Christmas amakwana munaja. Hey, Christmas emekwana mifenine. Hey, Christmas amakwana munaja. Hey, amakwana munaja. Hey, omekwana mifenine. Hey, hey. Come here. Come here. Come here. What's wrong? Joker. I got to know. He Anya do ne to some. Hey! Demakwa. Ana-ekwu na mon no nwa sisi na. Ọnwa sisi ala. Ekwensu anọrọ n'oche ndị kwaya. Ọnwa sisi na sisi. Na-ene n'anya. Ana-ekwu na ọnwa sisi. Mee nka m batara na be m. Nwunye m na ụmụ ya na-abụ. Nwunye m na nwa ya na ofu oyi nwanyị. Anọ na-ekwu ihe nwana ngama. Na-ekwu ya ka na ahụsi anya. Esi ka ihe nna na-ekwu ya. Nwa nwaanyị asị na anya na oyi nwaanyị na ha dị ụmụ agbọghọ na-atọ, ụmụ nwaanyị na-abụ obu ndị oyi ya. Ha ejebe na nke dibịa ka ha jee gwọta ekwe. Dibịa n'elu ụmụ ntọntọ na-arịsịsị imi na-eje na be dibịa ka agwọta ekwe nọrọ n'oche ndị kwaya. Ime ka agwọta ekwe enu. Ọ bụrụzie na ofu nwatakịrị n'ime ụmụaka na-abụ ndị oyi ha atụrụ ime na dibịa ha tụbara ime. Ekwensu anọkwanụ n'oche ndị kwaya. Ewe na-ajụsị kedu nwatakịrị ewe jezie ka o jee mebie ime ya. O jee ka o jee gwa dibịa na ya dị ime. Rụzie asị ya na dibịa na nwe na-asị ya one dibịa dị ya ka nwee ma ka ya esikwa onye ukwu wụra. Ya nọ. Enwe ya gwara na dibịa bụ mmụọ. N'ọbụ mmụọ. N'ọlụ mmụọ. Hey! Ọ bụrụ na nwoke anwụgbuna dibịa ha. Hey! Obodo tere aka ya adịghị nga. A na-ekwuzi ka a na-ekwu ọ bịa bịrị nga. Hey! Ụmụaka ewere jekwa ya ka ọ gwa ya ekwe. Ọzi ya ka a chọpụtara na nwata dị ime maka ofu n'ime ụmụaka ahụ ọ tụbara ime. Ekwensu anọkwanụ n'oche ndị kwaya o. Ị na-ekwu na ekwensu nọ n'oche ndị kwaya ọkwa ya bụkwa ya masa n'enigwe. Ọ maka na achụtụrụ ya achụtụ. Hapịa ya nọ n'oche ndị kwaya na ya tụrụ na ha. A na-ekwu ka a na-ekwu onye ma nwoke ewe bịa wee zute nwoke ya. Nwoke ewe ma onwe ya zarụọ. Nwata nga ọ na-eti ime ka mgbe o jezi iti ime ka ọnwụ. Ekwensu. Ya ka ekwuziri enyi na ka ekwukọbara nwunye m ewere n'ihe ya were kolapụzie ume kolopia o were nọzie n'ụlọ ọgwụ. Nwunye m nọ n'ụlọ ọgwụ. Ọ dị one? Nwunye m nọ n'ụlọ ọgwụ. Ọkwa na-ekwudo ịmakwa na ana-anụ ịma na-ewere na anata nwanne ọnwụ. Ọ dị one? Ụdị aga Michael iri agasị oyi mezọ dị one njụọghịza. Ekwensu anọkwanụ n'oche ndị kwaya o. Ekwuru m ekwu. Enyi m agwara m gị agwa abụkwa n'ezigbo enyi karịa enyi m akara m. Ejesi ahụ anapụta ọnwa na nwunye m nọkwa n'ụlọ ọgwụ. Ama m ihe m ji eme Krismas esi n'elu nwunye m anọ n'ụlọ ọgwụ.
esi na ana na-ekwu na Christmas na na-ekwu ebe ka ọ nọ ya gba ekita n'enu agba akwụ na ọgwụ n'ụlọ ọgwụ letara m ka sene m ihe ijiri chaa m n'ụzọ wee chaa m ka na mma anya dị onye tụrụ so mma ị ma na nke ahụ na-aga ya na mmụọ m adịghị hei oyimeze dị ole njụ za mama anaghị m anụ mmịanta mkpọnkọ mmịanta olee ka m ga-esi anụ onye na-amụ onye ma na-anụ asụsụ ya ọ kpọọ m ihe ya mụrụ m ọ sị m na ọfụ m n'anya mụrụ m mama mba a na-akọtọrị nwa bụ nwanne kọtọrịba ifuru nwa ịnụsi gị na-akọzi ka isi wee nụ ya ọ bụrụ ma ọnụnụ ịnụ gị ma ọ na-asị mmịa nta ma ọ na-asị mkpụnya ntọ ma ọ na-asị mkpọnkọm ịnyọ mbọm nwunye gị ka ọ bụrụ ngwa nọ ga-ele ịnụsi gị na-akọ ka isi wee nụ ya ịnụchago ya biko ọ nwunye gị ka ọ bụ ọkịrị na-eme ke nke ndị anọ ka ndị bịara mgbada aha nnọọ Chukwu mere ebere ịbata kontena nwa bụ abata n'ahụ n'ụdị na ọnụgoro nwaanyị unu na-achịgharị kọndọrọ nke ya nke ya ga-aka nke ibi ogologo ọ nwere ego nke ya tụbara mma m na-elejikwa ihe ọ na-atụba nwaanyị ime ya nsị chọọ ikwu nwata kalaba ka ọ tụbara o kwesịrị ikwu ọ tụrụ nchịpụdị m ọchị ịhụra m ihe ahụ na-agwa m agwara m gị sị gị na ị nọ n'ụlọ elu na-achọ ka ịfụ na anọ m n'okpuru bedi n'okpuru akpa ka m nọ wee fụ ya ịhụ na ya na oke soro ngwere nwa mmiri ọkọ ngwere ọja ha aka oke ịhụ na ya ka ime na onye ọzọ mere ịhụna na ịtọla ịhụla ya na ịtọla ihe mere na ogbo m ihe abụ ya I don't know what you are saying. What I know is that Nwabo will marry my daughter. Period. Very simple. Why are you disturbing yourself? Eh? We will marry your daughter. Since we say we will marry her. Carry just JJ go your house. Bring the list. Eh? Bia. Susan. Gịnị ka nwaanyị asị ahụ? Ewo. Na ị ga-anụ nwa, na ị ga-anụ nwa. Ewo. Onye ka onye ka ị na-atụ ebi esi na ọja nwa m ga-atụ la lọrịrị nwa. Maka ọ dị ya nwere enyi na ọ ya dị ya mma. Ọ dị ihe ọzọ na-ekwu. Na gịnị mere? Gịnị mere? You better marry him, oh. Marry her. Oh yeah. You go yes in mono. Eh? What are you about to do? Marry her. Marry her. Let's go. Marry her. Marry her. Ebe ka ha na-eje ndị ọgọ ya pụọ ọnụ. Ndị ọgọ gị na ka ha na. Ndị ọgọ nke ọgbọ ndị ọgọ m. Nekwa ya ka mgbago m meji gosi ya n'obi na mgbada. Ebe a nne gị kọrọ ọrụ. Ebe a ka ị ga-eji eru ụlọ. Papa. Mfere ebe a were ebe a sọrọ m nsọ maka rume aba gị na nwunye gị ebe a. Ọwụrụ ọgwụ ya rere papa chọrọ eju gị, ọ nwa ajụ nchọ eju gị. Ebe a obe nna m. Je chọọ obe nna gị. Nke ọzọ dị ka nwanne ya, ị chọrọ ịnụ nwaanyị ọzọ. Papa na-emekwa gị na ịnụ asụsụ nwa na-asụ nyanta ntọmpọ ndị a. Nwa asụọ ya ebe a imiana ngwa ngongo abugibu no ina mkporo abugibu ko no ina mkporo ira mi mama sin mini de bubu ka afudido kulu mamin ayando giri ka giri afuri iwe magori yen papa ele hi gbare onu iwe magori yen tupu oyi buru go godo o nwere ihe gbare ya giri ka gbare ya na chiri mo na gemonti ma mu ala sin ti anko mo na sin mi anko ma na tin tumbo mo ngombom e ga anu ya ni nuga Biamam, biamam, nangan. Close your mouth. Notam. Ya betul. Anak You don't marry you. Anak ura, suye. Anak mana? Gobo ya goba. Anak ura, gobo ya goba. Ini aku mah ada gini. Aku biar gini. Mana yang orang cari bagi depannya, nah nggak bantu. Nanya. Oh ya bunyi. Lo nawai. Aku mau ikut niji. Ayam mana ikut naya, sorry. Maka unya naya lewat wah ayam mana ikut. Oh ayam. Maka ni muni kita lawa itu jolok. Aja me 1 naira na na mo igwara m sem na ego n'iji esoro gị esoro Makwana muna
Naja. Hey, Omakwana mu Naja. Hey, Omekwana mu Fenine. Hey. I think you are going to Batime Gabron gave Banime no so cheer will wear me. Kedi always in that cheer on when you mean. Oh, give me one of Kedi. Education will be young. Also, you go here with HIV. To fear of log wallet. Okay, my mother can mother knock at us and with HIV and on a man. Oh, even nature. Hey, no, so even nature. A gem lab has a number HIV. Onyeku. Mother quarter without car. Now, an Ibu. Happy young. Here goes, man. Hey, Mam. At the charm of a mona. Doggy, I don't know one even I thought on a bull. There you go. What was it? Ha! Ekeresimesi. How about Cotagum? How about Cogomi? Gonna go back on you if you want me to cut on one more beer me. My Karen, my go near on it. Hey, if you go near them. If you go near one, ihe kacha mkpa abụrụ ihe kacha mkpa niile na-abụrụzi onye nke osi n'aka ya ma ọ bụ Joy ma ọ bụ Nkechi ma ọ bụ Nneka ma ọ bụ onye ọbụla ihe kacha mkpa ebe ahụ bụ na ibutego bụ na ibutego ọ bụrụ otu ọzọ esi eme ihe mere bụ na o nwere ihe dị ebe ya abịa ka ị mere Ejike. Yeah, make it never. Na chizi machu. Adi machu ga tesa mke nabazia no ibia go anya afuga anya maka ihe menu nabazia. No so odi ya na me kono dabata nwoke ndị oyi abịa gbanye okirikiri na-enye ya nkwado. Ihe kwuru eziokwu mana mụ na gị bụ oyi mgbe ị na-ebutebe. Kita ibutego no HIV check eni no work ozinu. Biko naba. Hi. So nne kwu na-abịa m nso achọrọ m nke ịbịa m nso anụnụ. Ejikasị nke nabazie. Ọkọ bụ na m na gị na-ese okwu. Naba. Ejika achọ m ụdị ya mmakwa gị aka o. Nsị gị naba. Oh, ini nak cakap ni, pemanu, asingi kawana. Jika kabazian, kaba oyum ki, we mesin biar no kaitan, kaba. Jika naba ne mesin kai biar no no. Magi apa pun aku fadu bawa. Mbak, engkau agak fegunu. Nabe mese kambia no kaifu. Christmas ya makwana munaja. Hey, oh makwana munaja. Hey, oh mekwana mifenine. Hey, hey. Onwa December, no. Mawoke na wanyi na pusikwa nara no. Hey, uzeze achune no. Uzeze achune no, gim, gwam no joka. Oh, I must to make 'em. Weli go no amo. Modinacha, eh. Molilisi mmadụ moliranu mo manu silo barale nange wego okwa n'ime December aga m enwekwa ego no n'ime December aga m enwekwa ego
nwara kokoko abronni. You do what you get. If you want me, o nwere ife nsi ka njụọ gị. Asị m na anọ m na nke nwaanyị nkọlọ. Ebe ni. Nna iwe njibezi isi oke na ọwụkwa ka isi aghọta ụwa ahụ. Abịaghị ka m gbapụrụ gị ife anyị chọrọ ịgbapụ gị. Nna na wafọ. Ihe m fụrụ juru m anya. Anọ m ebe a wee fụ gị. Gị dabere n'ụgbọ kpitiki. Ọmụtọ gị adị n'ebe nke a gị. Ihe na-ekwu bụ agba V8. Ihe a gasị na iwu dị taa na iruteghị n'ebe a. Na m ga-ajụ gị kedu ihe meziri m ya bụ ụgbọ ji wee pụta n'ikuku. Maka ama m nọ nke a ka iji m ejebunu. V8 a ka ị na-ekwu okwu. Onye ka na-ekwu. Nna, ngwa gị otu m si nweta V8 a ịgbanaka. Mgbanaka? Onwe nwa ba ya ebe. Onye ha na-awe o butego moto wetebe na Abuja. Na ọ bụ na ya bata buze moto wee ya ka ọ bata Christmas wee moto wee na. Nna, ma ego a o jikwa bread bata ahụ banye rigodo the bread. Ego wee gwunu. Nwoke chọbazie ewe. Ya ka ọ gba agbakwute wese m itu na ya mana m na-adị ọ n'oge niile. Mbiko nye onwe ka o si gbado. Mbiko nye ya chọrọ obere ego. M buru moto. Ekwere ya? Ka ya gwa gị ego ole ji wee go moto a. Ọ bara uru ikwu. Idu, ọsọ gị gbachaa ya ka ị buru na mgbacha ya ka m na-agwa ya mana ego mgbachi ya bara uru ị ga-agbawa ya n'afọ. M na-arapụ ya. Idu gee ntị. Ọ bụrụ na m gwara ndị ezi m na m gwara ndị ụlọ gbaa m ya na ntị ka ngwa gị kupu ya ntịwarị gị kupu Chukwu ka m gwa gị ntị na-agwa dịrọ m n'efe a 70,000 isi gị du na-etute etogo m n'isi isi na 70 ha nyere wee buru ịma na onye nwa bụ latest now Idu nwoke ike ị ka mmadụ ga-emefe dịkwatị ka efu Christmas a o nwee ndị ọ na-abụrụ uru nwee ndị ọ na-abụrụ ọghọm afịa ebe anyị igu gị dara obi abụjezie ebu na ebe nsu wee banye n'ihe a na-eme ọkụ ịma nwoke ma a na-akpọ ego dị n'ogwu onye oke amamihe gịnị mere ego dị n'ogwu ka m nọ n'ụzọ na-agara onwe m peteke mpete na-ekwu ego dị n'ogwu ya sị m ọnwa biko na nke nwe ji emerekwa na nke ji emere mụnye ya 50 naira 50 gị na ọsị m 50,000 gịnị ka iji eme ọsị m na ihe ji eme kịta abụrụ ife bụ okwu na ọmụnyegodi ya nwesị ada nsogbu adịrọ na-egbugheri nabakwa n'ụlọ were ego nye ihe 50,000 ịma ebe ihe niile si emezi ejesie m ya were na-atụlekọsị onye na-arụ m ụgbọala kpọọ m ozugbo nsị ka njekwekwe ka nje efu onye ụgbọala n'ezikwu ya bụ ego dị n'ogwu nwekwa ọzọkwa ọsị m na 50 nyere ya ezuru na mụ mesusie ya 100 mụ nyekwazi ya 50 ọzọ maka ama m na ide eti okwu ụmụazị ebe na 100,000 akpakwara akpa ebe ntị ebe ahụ ka amamihe a si wepụta wezi ya nwanne m na ndị nere anya si nọ nye m nke a ka ị were nke na onwekwa ihe idobe ọsị m na o nwere anụ dị n'ama anụ a dị n'ama ndị oyibo na-akpọ beta site ebe a ka o ji eduru m ugbu a chesi m were anụ ya ndị oyibo kpọrọ ya beta site meji ebe ahụ wee were anụ wee pịa ya 100 ezigbo ndị nwere ya obi m dawa obi m gịnị dawa nwee patuo gezie ntị m ebe nsogbu si wee dị nwa bịazie ka bụrụ bịazie were ego m etu o si wee gwanụ m nọ na ego na anụ o wesị m na nwunye eji wee gote akpara nwunye eji ogote panke bịa jiri syringe nke nwa nke wee sị agịnị ji wee mezie na ego adọrọ mụ chetukwu osi a na-asụ na na-abụrụgo nke m mmaja ya mmaja sị na arụghị n'ebe ahụ for sale ego dị n'ogwu daa na anyị mepe papa parapa nya anwụkwa mmemmekwe na wee sị a na ihe chukwu kpọrọ ya bụ God forbid nye o jiri ozi ego eji wee kpuchi aka ine gị ọ dịgo n'ego na Christmas anyị emeghị nzi nwere anyị werezi ọnọdụ tere ka ọ bara uru ikwu ndị nwoke na 100,000 ka ijizigo anya anaka ya
ọnwa m menye gị 1.5 million ma ya bụrụ na anyị abụ 1.5 million 1.5 ịchọkwa cash ọ dị na moto ebe anyị gị ego ịdị ma ya na mfụta kịta m nwere aka bịachie ego ofu iru ejuru m aka na ihe dị nkọdọ foto ngaba moto ma m nwere ọbụrụkwa 200,000 ka m kwasị 1.5 million idu ngwa na ihe ebunyezi m nke gị na mụ na gị bụ enyi ka anyị atụgbọ ihe ka gụnwa bụrụzie onye ọka ama onwe ife nlota Christmas a ga-etinyekwana ya ọnụ Christmas a na-eme ndị mmadụ nwe ka ọ dị nke a gosiri na ịbụrụ onye afịa ọ ka mma na ndị mmadụ na-anata Christmas ha narute ajekwute anyị nwa bụ na na-adịrọ mma ọ bụrụ ụlọ ndị gịnị kedụ ndị na-akọzi fanata ha bụ nete ha bụ na o nwere ebe helikọpta ya dapụsị dọbịa ha dọbịa ọ nachiba azụ ya kpọtụrụ gị ma ọ kpọtụrụ m ihe ejiri ezi ego mụ enye 2,000 ya ewere nachi ya ọ naghị ara ịdị nwụbanụ mmanya gị o nwere ifufe a na-elotelụ maka anyị nwa na onwe anyị enugo m ụfọdụ ụmụaka be anyị a natara ana Krismas a mkpụrụ ụbọchị one 1 week mbọ mmadụ gbagide si na Jenụwarị wee rute na Krismas idu ka ṅụọ mmanya na ihe m na-ekwu bụ gị ṅụọ nke gị na ihe a na-ekwu bụ si nyọtaba anyị nwa nọ si na sere na-arịcha igosi na ọmụ nwe moto si na chere papa unu shift biko ọga ama m onye nwe moto onye nwe moto a si esi bata achọ m ịpị ya ama m enwe moto ọkaike jikọ onye ọzọ mụnwa bụ onye nwe moto and a masị unu pụọ ka unu shift ọka mpụ ọpụ ka nchọ ịpụ na-ege ntị moto abụ m nwe ọmụ abụ idu mụ abụ idu ama m nunu amara onye mbụ maka ọ bụ nunu ma onye mbụ ife unu na-emebe unu ama mmịa mụnwa si na moto wee na-arịtu na-asụ shift ọka mpụ ihe mee bụ onye ọbụla ịfụ bụ moto a onye a bụrụ mekaniki ema na onye abụ onye na-asalụ moto ọmụ abụ idu ife nji asa bụ na ị mara onye mbụ ọ bụ na ịbụ onye mbụ agwa gị n'ihe abụ moto m ọ bụrụ na onye ọbụla efu onye moto a bụ ọ bụrụ ma mekanik ọ bụrụ na onye na-asa m
You have to be answer. You know what you get? So that Shut up, Michon. You're not even nice. Come on, shut up. You do my own work. Why you want to have no code? Ebra, I want to send my work. Hey, Christmas, yamakwana munaja. Hey, Christmas, yamekwana mifenime. Hey, Christmas, yamakwana munaja. Hey, yamakwana munaja. Kina gari no biem.
n'ime obi a ịchọrọ ịbata dis obi zone ị ga-agwa m agwa na ụmụ a na-achị ebe bi niile awuke m. Amụ na-achịkọta ebe a niile. Amụ nwe ya. Amụ na-achị achị. Sikwe na ozigbo onye ara. Ya ihe ị ga-eme. Kwani ihe ị ga-eme. Ị ga-eme ihe ọbụla. Christmas yamakwana munaja hewo Christmas yemekwana mifenine hewo Christmas yamakwana munaja hey omakwana munaja hey omekwana mifenine hey hewo Christmas yamakwana munaja hewo Christmas yemekwana mifenine hewo Christmas yamakwana munaja hey omakwana munaja hey omekwana mifenine hewo Christmas yamakwana munaja hewo Christmas yemekwana mifenine hewo Christmas yamakwana munaja hey omakwana munaja hey omekwana mifenine hewo Christmas yamakwana munaja hewo Christmas yemekwana mifenine hewo Christmas yamakwana munaja